daa ana m aga ide ezigbo mma maka agbamakwụkwọ Kumba. Aga m emezi isi gị karịa otu a mgbe ị ga-agba akwụkwọ nke gị. Daa otu ụbọchị. Isi otu ụbọchị oge a na-ekwe echi onye ọbụla ndị enyi gị niile alụcha na di gị ka nọrọ alụbeghị. Daa ị kwesịrị ime otu o si raa ahụ ịhụ ezigbo nwoke ugbu a. Ọ dịghị mfe. Isi ọ dịghị mfe. Kumba chọtara n'otu onye. Kumba ọ naghị echereche echiche ịma na m na-atụrụ ya egwu. O nweghị ihe ọma gbasara di ya. Tụmadị otu ihe ị kwesịrị ịma tupu gị laa di ma ọ bụ ịmụ ụmụaka. Tụmadị otu ihe ị ga-amatarị tupu gị lụwa di na ịmụ ụmụaka. Ị bịaghachila na nke a si n'obi ihe omume maka ndị nwere obi ifere. Ị nọọla? Aha m bụ Magị. Magị, ọ bụ oriakụ ka ọ bụ nwaada? Nwaada, ma ịma, anọ m na njikere ịgbanwe ya. Magị, o nwere ike ime ihe ọbụla iji lụọ di? Ee, aga m eme ihe ọbụla, ma isiokwu bụ na onye ọ bụ ga-enwe ego. Ị nụla ya na Magị ga-eme ihe ọbụla ma ọ bụrụ na onye o zitere nwere ezigbo ego. Maka ihe ị ga-ekwu n'oge na-eteghị aka kpọọ akara 080-506 Ndewo, ị bọọla? Achọrọ m ịma ọkwa biko. Ọ dị mma, ya bụ na nke gị abụghị nzaghachi kama ịma ọkwa ọhụrụ. Ị bụ nwaada ka ị bụ oriakụ? Ọ bụ nwaada. Aha m bụ Mimi. Ị hụrụ, ana m achọ nwoke. Odogwu. Ị na-achọ odogwu nwoke? Ị chọrọ nwoke ga-azọ gị ma chedo gị megide agwọ na ụmụ anụmanụ? Ọ dị otu a. Achọrọ m ịchọta nwoke maka ezigbo mmekọrịta. Ọ ga-abụ onye maara onwe ya dị ike iji mee nyocha nje HIV. Unu anụla ya? Ugbu a aghọtala m. Unu niile bụ ụmụ nwoke na-ege ntị. Gịnị ka unu chere? Kwupụta na echiche unu n'ikuku. Hello? Ndewo, anyị na-anụ olu gị nke ọma. Ọ dị mma. Nwaada ahụ ara ọ dị ya ka ọ gịnị? Onye ka o che na ọ bụ? Ya chefuo ya, ọ bụ nwaanyị. Ya gafekwala oke anwa ebe ahụ. Imeela. Azịza gị Mimi. Aga m achọ ikwusara onye bi n'agba ọhụụ anyị a okwu. Ọ dị mma Mimi. Onye ọzọ? Ndewo, ị bọọla? Aha m bụ Karim. Ana m akpọ n'ihi na eche m na ọkwa Mimi dị mma. Ee, ọ dị mma. Echekwa m na olu ya mara ezigbo mma. Bịa, Karim, ọ ga-abụ na ị bụ odogwu a na-achọ? N'ezie, enwere m ike ime nyocha maka nje HIV, ma enwere m ajụjụ maka Mimi. Jụwa Karim. Gịnị ka ị ga-eme ma nyocha gosi na m bụ nje? Ana m ajụ gị otu ajụjụ ahụ, Karim. Ịma, Mimi, ihe kacha mkpa bụ ibu ụzọ zute gị. Ịhụ ihe nwa agbọghọ nwere olu ọma ahụ yiri. Ị marala ihe kacha m mkpa, Karim. Unu ahụlanụ ụmụ nwaanyị na ụmụ nwoke, biko kwenụ ka m gbubie mkparịta ụka mmadụ abụọ ebe a. Ugbu a achọrọ m ịnabata ha n'ụlọ aṅụmaṅụ anyị n'otu awa na-abịanụ ka ha zukọọ ma ṅụkọọ mmanya ọnụ. Naanị ha abụọ, onweghị onye ọzọ ga-ege ntị. Mimi na Karim, biko bịanụ ka unu mata onwe unu. Ozi a doro anya. Inwe ezigbo mmekọrịta agbasaghị ma ị nwere nje HIV ma ọ bụ na ị nweghị. Ihe kacha mkpa bụ ikpe ezigbo agwa n'ebe gị onwe gị nọ na onye ọ bụ gị na ya. Mata na ihe niile nwere ike tụmadị ebe ịhụnanya nọ n'uju.